My neighborhood, Ekpete m. My neighborhood, Ekpete m. I live in a quiet neighborhood. Ebi m na ekpete julu oyi. Ebi m n'ekpete julu oyi. I live in a quiet neighborhood. Our streets are always clean. Ogologo ụzọ anyị na-adị ọcha oge ọbụna. Ogologo ụzọ anyị na-adị ọcha oge ọwụna. Ogologo ụzọ anyị na-adị ọcha oge ọwụna. Our streets are always clean. There are beautiful houses in my neighborhood. Enwelu ọmalịcha ụnọ dị iche iche n'ekpete m. Enwelu ọmalịcha ụnọ dị iche iche n'ekpete m. Enwelu ọmalịcha ụnọ dị iche iche n'ekpete m. There are beautiful houses in my neighborhood. Some of my friends live near my house. Ụfọdụ ndị ọyị m bi n'akụkụ be m. Ụfọdụ ndị ọyị m bi n'akụkụ be m. Some of my friends live near my house. Sometimes we meet up to chat and play games. Anyị na-ezukọta ụfọdụ oge kpaa nkata ma gwulie egwu dị iche iche. Anyị na-ezukọta ụfọdụ oge kpaa nkata ma gwulie egwu dị iche iche. Anyị na-ezukọta ụfọdụ oge kpaa nkata ma gwulie egwu dị iche iche. Sometimes we meet up to chat and play games. I live in peace with my neighbors. Mụ na ndị ekpete m na-ebi n'udo. Mụ na ndị ekpete m na-ebi n'udo. I live in peace with my neighbors. I like my neighborhood because we love and help one another. Ekpete m na-amasị m rinne maka na anyị hụlụ ibe anyị n'anya ma na-enyelụ ibe anyị aka. Ekpete m na-amasị m rinne maka na anyị hụlụ ibe anyị n'anya ma na-enye ibe anyị aka. Ekpete m na-amasị m rinne maka na anyị hụlụ ibe anyị n'anya ma na-enyelụ ibe anyị aka. And this brings us to the end of today's video. Thank you for watching. Don't forget to hit the like button, the subscribe button, and turn on your notification bell so that when next I upload a new video, you will be the first to be notified. Afa m ka wụkwa Ngọzika. Bye.